Ndị ndu otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA na okpuru ọchịchị ime obodo Ihiala emego njem wee kpọtụrụ onyeisi nke ụlọọrụ Anambra Broadcasting Service bụ Sachido Obidiegwu na iji wee rịọ nkwado ya na isi otu ndọrọndọrọ ọchịchị APGA na ya bụ okpuru ọchịchị ime obodo. Ya bụ njem ka ndị a nọ n'ime ya bụ nke ha bịara n'Ọka wee gaa n'iru wee na-eme ka onyeisi ụlọọrụ ABS amata maka ebumnobi ha. Nke ndị so ha bịa njem a gụnyere onyeisi otu APGA n'Ihiala Maazị Chijioke Okoye, odeakwụkwọ ya bụ Maazị Imachukwu, onye ndu ụmụ nwanyị Oriakụ Nkọli Ogunjefọ nakwa Maazị Ikechukwu Ezike bụ otu onye eji okwe ya agba izo n'otu APGA na mpaghara Ihiala. Gere akụkọ ahụ ka ọha n'uju. Onyeisi pati ahụ siri kọwaa, Maazị Okoye kwuru na isi ya bụ njem bụ ka ha na onyeisi ụlọọrụ ABS kparịkọta ụka n'iji gosi ya ebumnobi ha nakwa ihe ha wepụtagoro n'ịfụ na pati ahụ bụ nke na-eto eto ma na-abawanye. Ọ kelere nkwado onyeisi ABS nyere n'iji fụ na APGA bụ nke nọ n'ezi elu ma bụrụkwa nke ga-emeri na wọọdụ niile dị n'okpuru ọchịchị Ihiala na ndọrọndọrọ ọchịchị nke ga-abịa nwa mgbe nta. Na nzaghachi, Sachido kelere ha maka ya bụ njem, gbakwuo na ọ bụ n'iji gosi na ha kwadoro akwado maka ya bụ ọnọdụ nke nyere ha, ma kpọkwue ha ka ha fụ na udo na-adị n'etiti ha oge ọbụla ka gamniru wee dị n'ịkwado ya bụ otu. Sachido gwara ha uru ọrụ mgbasa ozi bara na ya bụ pati ma gwa ha ka ha gbaa mbọ n'ịfụ na ha na-egosipụta ihe akaọrụ niile ọkammụta Chukwuma Soludo megoro, ma kpọkwue ha ka ha bụrụ ndị ga na-egosipụta akaọrụ gọvanọ niile nakwa nke otu pati APGA. O kwuru na gọvanọ dị njikere n'ịna-ebelata enweghị ezi nchekwa, ma kpọkwue ha ka ha na-ekwu ihe oge ha fụrụ ka ihe na-aga n'etu ọ na-ekwesịghị. Site n'Ọka, Emmanuel Chigbata na akụkọ ụwa ABS.